change. If you go to him change. Rice me go la sim nye change. Yeah? Rice me we go le. Boy, him na rice me 400. Obo 3 cup can go gi. Eh? Let him change you change ya 100 naira. Ta kwacha. Chokwa. Rice me 400. Hey. Him na rice me 400. Ha. Chokwa gwagu. Rice is taking out rice azulu. Ha. That you kwa to rice me rice azulu. Out rice na azulu ndegi. Here who for him. Here for him rice. Here dey 400. Obasaram. Oburu for no sigo resi bata akoyo n'obodo a. Obasaram akoko ya na na mmo obasaham. Nwanya nye m change ga se papole nwe m ko iri na be nwe m time ko iri na ko iri eba. 100 naira m tukwa fodere ile. Ka ngwakwa ga 100 naira ka m tukwa fa ile. Ya ego ndị customer na na n'ụzọ. Ikpọtara isi, ibulalo rice. Custom. Ndị customer ha bi jide gị n'ụzọ. Custom. Go okay. Gwa m ihe gbasara custom na rice ngoro gi. Na 3 cup of rice ngoro. Gwa m ihe gbasara custom. Isu. Eh? Ka nnukwa. Ndị customer ejidekwa rice egwu. Ha mege hu anya n'ime moto bụ rice. Ha buru ya. Ngwa na akwụ. Ejem change mo. Esoro m ego. Name my change o. Erem rice azụ. Ị na-achọkwa okwu. Esoro m ego m. Nwoke fesi nke asụ mezoro m ego m. Nwaanyị nsị gị nye m change ihe na-akọ rubbish. Na ha gwara ka m na gwara go. Achịkọ mama dị n'olu m na go. Achịkọ mama dị n'olu anyị. Akụkọ. Name my change biko. Ị na-abịa akọrọ m custom sị gị. Ị na-agwa m si ihe to go rice azụ. The custom. Rice azụ. Custom asị ya. Rice m wụ farim. Rice m wụ farim. Mezoro m ego m. Nwaanyị nsogbu. Ndị nọ ya na-asa ka ngada edo na-agbagara ntị nọ na-eji friji mmanya ya na-azụ nwa tututututututu. Ele ihe agbọbịa ha ka gụrụ gbọla gị tọgbuwa ọnụ bụ nwokoro nna m ele onye gbagoro masị kọlụ m. Maazị agha daalụ. Ọ Chineke kpọtara gị ebe a. Efere nwaanyị a ajọ nwaanyị na-afụ ebe a. Ka m goro iko na-atọ. Ọ na-akọrọ m na iko na-atọ. Iko na-atọ bụzikwa 400. Custom chukwu wee mee. Igoro iko na-atọ. Iko na-atọ rice. Mmeje wee sie wee rie. Ọ na-asịkwa m custom wee jikwa eme nke a. Foreign rice ma olo ka onwesi gbasara m all rice ka m mere igo. Ozuole wetuo. Ụka ga-akwụcha district ada nne ngwa kọwa nwanyị okwu na ụka. Ele ihe mere. Ịmara na onye mgbe ochie. Ọ dị m onye nsogbu. Amatakwa m ụka ekwu. Anọrọ m onwe m. Otu m na-echi nọrọ agụrụ nwa bụcha plate m na Baịbụl. Otu m na-eji anọ. Anọ erie nọ ngasị ya uzu St. Jude of Tedewus. Nwoke fesi nke apa gara bịa. Etughị rice. Ngwa wepụta rice maka rice ma anụ dịkwa ahụ ya dada. Rice ma anụ dị eri ala otu. Mbugha rice ụgwọ. Nwatakịrị sọ chọrọ rice m megara rice. Ajụkwara m ya ajụ. Lokal ka fọrọ ya sị m ma ị gara ya ezigbo rice. Okwugo ka fọ lokal. Ya bịa nga gesha ọnụ mmiri asụ. Anụ ọchị bịa nga gesha ọnụ mmiri asụ. Emezọrọ m ego m 400. Ya were asa nwụrụ nwa ịga m n'aka si enyere m ego. Gwakwa ya ọwụtụkwa m anya nsogbu. Ihe m jụrụ sị na ịwa anụ ọjọọ awụ na nkata arachaghị anyanwụ na ịmadụ ihe. Ọsụmọsụ ịmadụ ihe asị ịma ihe ilekwuru onye ịmagala foreign rice lelie na ọwa ekwu ya ewe nkọta Igbo. Elekwa anya n'ihu ma na-ata rice. Ịmadụ gị ile mmadụ anya n'elu ụdị okwu n'elu uwe beri ala oyi gị nwụrụ ụdị rice ọ bụrụ rice azụ ụlọ ka gị magara ya foreign ndị na-ekwufusi okwu. Ihe m ji sị na ịmadụ ihe nkata arachaghị anya asị ma ihe na-ele anya mgbe ọbịa mụrụ ụdị ọbara m ya n'isi. Lanya agha aga m ebuso gị agha. Ikwu with me ka ị na-against me maka bọọlụ ọta ka ị na-aga etu nsogbu tọrọ n'ime ụlọ gị hụtọ ka shi gị na-etuche nsogbu na ịhụtụ nsogbu n'ụzọ gị gaa n'ọnụ ụzọ ndị mmadụ akụche gị aka etinye nsogbu ama ị ga-akpọ gị nsogbu amakwa m nsogbu na akaụntụ ọwụtụkwa na adreesị ka m na-ere nsogbu ama nsogbu ama ya mana fọ ama m nke mebere egwu ya oge hụtọ ama nsogbu n'ike ana m agba ya n'ime nwa abakọ nwa agbọghọbịa na-ama nsogbu gị tọ nsogbu ga-alụ maka sọte m si ahụgọ isiela ọnwụ si ị ga-anọ nga nna gị abụ ụka gbafọrọ ọnụ na ịgbagoro nke na ibi okwuchi ọnụrụ ebucha ọnụrụ ọkọtụlụ ọkụkọ emeja aka ote ka ọ dụkwere nga anyị mere onwe gị ebere onye gị nwatakịrị nna m asịkwa ndị eme nwokorobịa ha ka ibere atọ ụkọ ọbụla isi abụọ ebe esotara ọnụ nem change ka na eme ego ma ni ego si cha nem ego ka se ba bo biko nwanya biko asiri ade m biko che ko yo la ade m ka bingo be shanganu I bagara ka bingo ki ga na shop wo shop am kam to techi ha na dengam no refund payment
Akwala m ụgwọ. Ndị oyibo si nọ Vedorix awụ m onye ke na-akọ akụkọ ịma eri njuwe were anya gwụsa gị na vileji ya uche m apụba ebe ị nọ egoro ka isi kwụrụ ịhụrụ ụmụaka na-agbagharị a na-achụgharị gị onwe ihe a pastara follow me ya nwere ike ha sị gị na nwa agadi nwoke bụ ọmụnwa ji gemu m dị tight a ga-enye gị ego onwe ike kpashishi but na dem do pass arịkwasa nwaanyị n'elu achọ ịnọ 1 hour mana m nye gị 5 minutes of pleasure ịghọta na m nwa nwere treasure abaka so ị na-agwa gị kwete na m nne onwe dị inwe nsogbu alekikwara m gị o mana ndị mmadụ hụkwa nka mụ na gị na-aga n'ụzọ. Amaka kedu ihe ị na-awọrị maka ndị mmadụ mụ na gị anaghị eji ijide aka na main road na-akwụgharịkwa ụkwụ mba nụ iji ekwentị na mụnwa ji ekwentị mbe gị onwe ka o si dị m ịbịa gbachaa m arụ onwekwanụ ka o si dị gị ịchọ ego ibe mụ agbachaa gị arụ ị ga-enye m ego ezigbo ego nụnụ mbada ego ga-echenji ndụ gị ihe otu ịdị kịta ekwu a na-ele gị anya azụ Amaka vileji nhazi ego na-ede ka Amaka township iwezi ahịa ele ndị ahụ ụmụ nwaanyị na-aha yi ha na-agala gị so ihe m na-agwa gị just wete na mụ inwe nsogbu don't go wrong ihe m na-agwa gị okwu ya amị nwa o Owa wude mmadụ ka m na-aga jụzi ha na-ele m shi ikwu ebe ka unu bụ igwe m aga moto gwongworo unu anaghị ekwu okwu Papa, where had you? I actually do exercise. I did develop 6 pounds. Where's stamina? Yes, Papa. We are the leaders of tomorrow. And the tato. Unu chiri develop stamina. Unu will leaders of tomorrow. Unu ka na-eto. Unu chọrọ inwe akwụkwọ leaders of tomorrow otu unu ha. Iwu leaders of tomorrow. Tata no gonna lead the ofuma. So Tamara was second no one only ahụ ya agba ya na. Akpa cement abosi. Ka asibedo no buru Nigeria buru ya n'ichi. Boye 10 years. Onwe ihe unu ga-ahụ wa akpọ. Kama unu ga-ete enwe 6 pack. Unu elo ha kwuo ha nga. Unu bi ya kwa no igwe unu gara iri igwe ma mama onye unu wo. Gedego agboro Ọnịcha. Ibu igwe ma agaje gị ire. Aka atụkọ m nọ ebe ya ana m okwu na-eli m lawa obi n'igwe ịgbala ama m hụ ịgbala ama Ego igwe. Ọ bụrụ ibe gị mere ọcha ja bobes formatic. Range Rover ina akpa ya. Efe ikpo ya. Gbara. Ibe m nọ n'Ọnịcha agba formatic. Aha na gị na-agba basu ba chi nye aka ka ame agba nchakara. Esu ebula lozo go nge ole ka ibulu. Kedu ka nwa na-ewetere de ga no se na-ewetere m ọnụ. Anụ ọhịa bụla dị tọn match. Esi nwoke ọnụsa. Kwọ chiri ego n'aka ka anwụrụ ka ụkwa achị n'aka. Chiri ego otere gị ife ha aka nwa ipere. Ụkwụ ji ele ha nga moto na-abịa mmadụ m sị mmadụ nọ n'ime moto. Ọ mgbe m nọwara ihe eme nwa ya dị ka m nyere m ọkụkọ. Si egbe ka na-efara ime moto nwanụ ka mmụọ. Gị ife too ka ọkụkọ eji nye onye na baza. Chiri isi riri ọrịa.
Ị ga-arụ Ọnịcha ga-agbapụole m ntị. Ọ nwazi ibe gị na-aga obodo oyibo. Ha gụọ ọrụ bekee ha lụọ ha metụ nna ha obi. Gị ji elu jigo m obi n'elu. Nyina chen eji aka gị ya mgba n'ụkwụ ara ga-apụ gị na nke ụlọ mba. Gị fe ha aka nwa ipere. Ị salili iwu chen a ga-eji aka gị n'ụkwụ. Onye ara ị na-ewetara m ọnụ. Katapila na-enweghị breki kwọkwala nga ka ga-akwụrụ ọka. Chineke nna m ihe ọjọọ. Elote m tiri mejọ ọgụ nke ọbụla m tiri mejọ ọgụ nna biko gbaghara m. Nke ịtọ ọdụrụ m anụmanụ mee ego ma ọwụ bingo. Ọ na-akara m mma. Nke mere mma wụrụ egbe ma ọwụ mee m ma wụrụ akụ. Ana m enwe obiọma mmasị enwedị na awụ m efere nga. Dana ịchụrụ mkpụrụ okobo na abụchi ịga m otu mgbe. Otu ọ na-akara wodo otu mma. Asa eji onye nke compared onye nke ọzọ. Iwuru ihe na-abụghị otu akpụ nye m wuru egba mpe na asụ ụmụaji abịa igbu m n'oge m eruderu. Mmika ị ga-adọ vam ma nne m mama adọdugo ofo gị kpọm n'osu ọkwanụ mụlonu ụnụ anyịra akpụrụ akpụ ọkwanụ ka a ga-aji ese m ịṅụtụrụ igwe m tara ahụ igwe na-esi Amerịka ihe abụ igwe esi Amerịka tara nlo m ihe igwe Queen Elizabeth na di eji mefọ Power Rangers. Queen Elizabeth ọ ha gbafụ igwe emere na ship onye m gaa na shipping company ka mee ya declarance bụrụ ya n'oge a ndị ekwe ya n'ala otu ishikwa ya n'ala mgbochi ikpeazụ mgbochi ga-esi otu achị hụ na mgbochi n'ala ọ bụrụ ihe ịkwa hụ na akwa ha ọ imejisi onwe ha ọ bụ ewuru ikuku ote fụ ụnụ biri izu fụpụ ụnụ n'ụwa nonsense ilechara m anya awụ mgbe ihe unu ji eti epele. Swaggy. Papa buki swagger. Papa mahana. Okay, ogodana kuna. Oh, on the high sea. Papa pupe scarf on the madene about that. For you. Nze, ana so pruno bodo. Oh, odagu one. Otoya na azuna dala. Ofu igwe ana worry is. Papa, kebi na yakwa ni so to awan. Papa Kevin na ajụjụ ka. Kevin na ajụjụ na. Papa sana anyị na. Nsaun. Olee otu ebe m gaje si gbasa na bọs? Olee ihe gbasara na gbasa ebe m gaje? Papa sana anyị. Papa igwe ehi. Papa ọnwa ike na-achọ ọsọ. Otu onye a na-etu na abịala. Papa nkata na ewu. Papa ọ dị ọcha. Kedu ihe gbasara na gbasa ebe m gaje? Papa kan nye taka just kwa mbo etore lezbo afa kan you can see aya wale pala wuri you can touch yourself na papa say o ti shapa wa tonta tan mala ki yawo papa ebo kan na ko ke kiri ba ebo mas pa na ni la bala iye wote gonno ka by 5 by 4 jema gwa nteri gba papa kan gbagi ero n'ụlọ a ị ga-eme hiji wuru nna o ewe ihe nnu n'ụlọ a agru jani wote gon lika say you want to eat that's my fault actually. Oh, agụrụ nọ n'ụlọ a. Amụ onye nna. Mụta ego ka enye ụlọ nri. Agụrụ nọ n'ụlọ a. Papa agụrụ nọ n'ụlọ n'ahụ. The last time m chekiri. Ndị niile mụ na ha bi n'ụlọ ndị nna. Onye nna agada abịa na-enye onye nna ibe ya nri. Ọ bụrụ na agụrụ na-agụ na ụnụ wụọla ndị nna, ụnụ esigbule na ụmụaka pụọ. Ọ bụrụ na enweghị onye na-efi ụdị mmadụ ụdị ụnụ nọrọ n'arụsị agadi na-enyezi ụnụ ọkụkọ. Ihe niile nọ n'ụlọ n'ugbo ahụ fada. So onye ọbụla should feed his or herself. We all are father. Na papa ịdọkwa fọktọ na afọ yo mụ na ogodi ọchanja na ama m ife ngala akụ na mbana ayọ gị nni na ordinary nni. What is food? Ila rodi ali yo unna papa alak mo ti shebo alak sha alna boy ko ko no do ba no le ge na nli ayi ko ga no wa ko ayi change kure gi yo
Ibata ni nya go na ke na wa ke ga kwa peaceful e mondo mun na dia da ko ba be no be. A to kwa foko. Ha. Na ko it man na ko. Kan ke war so na ofu. Aburo chanja. Woki isi tren. Awala go bro tren ni isi. Gina ango ewu si ma cha no chawo ya na nwa me tole. Gisto gi ma na owu Chineke krego na de Ncharepo, uno blocco. Papa mu vuze basi ko bi ka. Ncharepo uno blocco. Agi me bro na woni. E me ha jo mo. Tuka shaya na. Tuka ko ye ba na ko te lo. Mu fonu. Fonu ku ka hu. She ba na bi me cha ka ko mo tuwa na. She ba ko na ki ko te lo le. E be la to jo. Ka mu dosa si ye ba. She ba mu ko basi ko na. Bi hala a che lo 20 naira. Ka ko ge na. To she ba mu ko na. Uno ga dam pam. Doka sagi. Uno ga dam pam. Ngwana ka mo zonye ga di bi ofo. Ka mo ni ga di bi ofo. Bia. Bravo. Ida shiri mazu. Ka mo zembe na bu nke woke. Ka mba ga no mulo. Puta. Ko to nya no shemo. Papa. Bia mam. Ja onye si ya wutu na kekere ligwe. Bia mam. Otu so na papa. Thank you. Depo ya. Pause. Dire non papani. Nsogbu